Hello, how are you? I hope you're having a wonderful day today. Okay, so my name is Linda and I'm a healthcare professional. I try to bring to you health lessons at least once a week. And if you are just joining my channel for the first time, I conduct my lessons in Igbo language. Igbo is a tribe in Nigeria, and Nigeria is in West Africa. So I conduct this lesson in Igbo language, and then at the end, I will summarize it in English language. And don't go anywhere because I also try to pick a song to sing to you. All right. So I'm going to go ahead now, and I'll try to make it a short lesson. Again, we will be talking about splinting. I don't think I said it before. We'll be talking about splinting after post-op, after surgery. So stay put. I'm going to switch to Igbo language. Ndewo, kedu ka ị mere? Aha m bụ Linda. Okay. Ọ bụ nna taa bụ mbụ ị na-abata n'ihe mmụta. Abụ m onye na-ahụ maka ilekọta ndị ọrịa ma ịkụzikwa ya akụzi. Ihe m chọrọ ịkụzi n'ụbọchị taa bụ ihe ndị bekee na-akpọ splinting. And ọ bụ nna ha wụ mbụ ị na-abata n'ihe mmụta, ọ na-eme mbịa sụchaa ya n'Igbo, ịma na nwa afọ. Mbịa tapịachaa ya n'okwu Igbo, then n'ikpeazụ ma bịazie were okwu bekee maọbụ okwu oyibo bịa chịkọta anyị ọnụ. Ana m adị achọkwa abụ m ga-abụ, oke m ga-abụrụ gị, so onwe ebe ị ga nọkwara ebe ị nọ, onwe ebe ị ga, oke m ga-abụrụ gị abụ. Okay, so splinting, ọ ya bụ ihe m ga-akọwa taa. So ihe a na-akpọkwana splinting bụ mgbe ị were ihe dịka blanket bịa folduo, ma ọkwana were ihe dịka pilo, otu ahịa pilo adị, ga-abịa were ya jigide n'afọ gị. Okay, were ya jigide n'afọ gị, ma ọkwanụ ọ bụrụ na emere awara gị ihe n'afọ, jigide ya n'afọ gị. Ọ bụrụ na awara gị ihe ebe obi, jigide ya ebe obi gị. Okay, mgbe ụfọdụ kwa mmadụ nwere ike were aka ya nkịtị, beta ọ na-aka mma iji pilo maọbụ blanket, folduo small blanket, ịghọtala, were ya jigide n'afọ gị, maọbụ were dependị n'ebe emere ihe ahụ, ọ bụ n'ebe obi maọbụ ebe afọ, ịghọtala, ga-ejide ya. Bet ị na-enwe sọjiri dị ọtụtụ a na-ada emekarị n'ebe afọ maka ihe ngwongwo niile juru n'afọ mmadụ. Okay, so ịbịa jide ya otu, okay, ịbịa ga-ejide ya ka mmilite ọtọzi gị ya. Okay, so here, okay, ịbịa ga-ejigide ya otu. Okay, so splinting ahụ na-adịkwanụ mma. Ọ na-aba nnukwute uru ọ bụ na emechara mmadụ surgery. Ọ bụ na ị na-achọ ịkwa ụkwara, maọbụ ọ bụ na ị na-achọ izu uzere maọbụ izu umere, maọbụ ọ bụ na ị na-achị ọchị, maọbụ na ị na-ebe akwa, maọbụ na ị na-achị ọchị, just ihe ọbụla ga-eme ka pressure bịa ebe afọ ahụ, ma ebe ahụ awara ihe ijigide ihe pilo maọbụ ihe pilo blanket efoldu, ọ na-adị mma ijigide ya onye aka. Okay, ọ bụkwa na ị chọrọ gagharị ije after emechara gị awachara gị ihe, maọbụ na ị na-achọ iku ume, iku ume akpọ ya maọbụ deep breathing, na-adịkwa mma ma emechaa surgery because ọ na-eyi aka kwa ka lungs mmadụ na-arụ ọrụ ọfụma. So ịbịa ị chọrọ iku ume ahụ, kume ya ikuma, ọ dịkwa mma iwere ihe pilo ahụ mee splinting ahụ. Okay, ọ na-enyekwa n'aka ihe ahụ awara awa ala ọsịsọ, ọ na-enye aka ka ọ laa ọsịsọ, ọ na-enye aka ka ọ hapụ igbu oke mgbu. Okay, ọ na-enyekwa aka ka ọ bụrụ na ị na-aga ije, ịghọtala, ga-enwere ike bido gawa ije ọsịsọ ozugbo emechara gị awachara gị ihe, ọ gị ite aka ibidoro gawa ije, ma ọ bụrụ iyuzuo ihe pilo ahụ maọbụ blanket ahụ were jigide ya n'afọ gị. So ọ na-enye aka ka ihe ahụ awara awa ka ọ laa ọsịsọ. Ọ na-enyekwa aka otu ahụ ịma bịa wacha mmadụ ihe n'afọ, mgbe ụfọdụ ya ọbịa zaa aza, so ọ ga-enyekwa aka ka ọzụza ahụ
ka obi leta. Then ọ ga-enyekwa aka ka ahụ mgbu onye ahụ na-enwe ka obi latakwa. So ihe a bụchacha uru ọ bara. So ọ na-enyekwa, ọ na-enye obi si ike, so ọ na-enye obi si ike, jigidechaa ihe ahụ awara awa ọfụma. Then o nwegasị ihe na-eme mgbe ụfọdụ ma awa mmadụ ihe. Enwere ike awa mmadụ ihe mgbe ụfọdụ ọ na-eme oge ọbụla, bete ọ dịghị mma. Enwere ike ebe ahụ esiwa ihe ahụ ya ọbịa gbapee. So o nwere ike ime ma ọ bụrụ mmadụ zie umere, ime umere mgbe ụfọdụ ịma mgbe o ji bịa, makwa na ọ bụrụ mmadụ kwụọ ụkwara, maọbụ mmadụ chie oke ọchị. So ya mere o ji dị mma na iwere pilo maọbụ blanketi, foduo ya, dote ya n'akụkụ gị, nnọọ nshọtụ, jide ya ebe afọ gị ahụ awara ihe ahụ. So ọ bụrụ na ị chọrọ ịchị ọchị, ọ dị gị nso ọrịdị, ga-ejigidecha ya n'ebe ahụ awara ihe, ka ihe ahụ awara awa ka ọ hapụ ịgbape. Because ya gbapee, especially ọ bụrụ ebe afọ, o nwekwara ike lead etu ihe ndị ọzọ sef, nka a na-akpọ evisceration sef, ya bụrụzie ihe gbata because mgbe ahụ ihe ụfọdụ nọ n'akịrị afọ n'afọ mmadụ nwere ike pụta sef, si ebe ahụ awara ihe pụta. So ọhịa o ji dị nnukwuta mkpa. Splinting ọ na-aba uru, ọ na-aba nnukwuta uru. So ọ bụ na awara gị ihe, try use pillow ma blanket, like I said, were ya jide n'ebe afọ gị ahụ, so that ịkwawa ụkwara maọbụ izi ume maọbụ ịchịwa ọchị maọbụ ị na-eku ume nnọọ ọfụma, ị ga-ejigidesie ya nnọọ ka o yie aka, ka onye ahụ hapụ inwe oke nsogbu dịgasị aṅa after awara ihe. So ihe m nwere ikwu, so ka m bịa switchzie ya n'English. So what I'm talking about today is splinting. Splinting is very, very important to use after surgery. It could be abdominal surgery. It could be, maybe cardiac surgery, heart surgery. All right. So, but most surgeries are done, like on the abdominal area, because we have a lot there, right? So, if you have that type of surgery, it's good to splint. So when you splint, remember I demonstrated it when I was speaking in Igbo. So if you put the pillow on your abdomen like this, or if you say cardiac surgery, you can bring it up to your chest area. But like I said, most surgeries are done in the abdomen because of a lot of organs we have there. So you put the pillow or a folded blanket, and then hold it. Some people can use their hands if you don't have a pillow or a blanket, but it's better if you have a pillow or blanket, a small blanket or a small pillow. So you hold it like this and keep that pillow nearby you, or at least close to your abdomen, hold it all the time. And it's important during few days after surgery, when the surgery is still fresh. So if you coughing, or you sneezing, or you laughing, or you taking deep breaths, or you even moving, standing or walking, it's important to do that. It's important to do the splinting. It helps to control swelling. It helps to protect that incision site. It helps with early ambulation. It prevents further injury and complications. It promotes proper healing. And it helps to reduce pain that you may be having. So it's very, very important that we use splinting after surgery. It can also prevent the wound, like dehiscence, from happening. There's something called dehiscence. So that's when the surgical site opens up or split. The surgical incision split. That's dehiscence. You don't want that. So nobody wants complications after surgery. And the evisceration may also happen. I know that one is a medical emergency. That's when the surgical area opens and then organs comes out. That's a medical emergency, because if it's not taken care of, it can actually be fatal. All right. So it's really, really important to try to do splinting after mostly abdominal surgeries, or cardiac surgeries, most especially abdominal surgeries. All right, so the Bible verse for today is going to be Galatians 6:2. It says, "Bear ye one another's burdens, and so fulfill the law of Christ." And then the Igbo word for today is going to be, I'm going to teach you two words in Igbo. One is ear, nti,
So I'll spell it in English. N-T-I. In Igbo is ni, ti, I, nti. Nti. I'll tell you what that means next time. Nti. Okay? And then onu. Onu is mouth. Onu. I'll spell it in English. O-N-U. In Igbo is o-ni-u. O-ni-u. Mouth. So mepe onu. Mepe means to open. Mepe onu. Can you tell me what that means in English? Open mouth or open your mouth. Okay? Mepe onu. Open mouth. Mepe onu gi. Gi means you. Mepe onu gi. Open your mouth. Mepe onu gi. Open your mouth. Mepe onu gi. Open your mouth. Say it multiple times and it will stick. All right, so the song for today is actually saying that God owns my life. He owns my wealth. Okay, so he says, you own my life. You own my wealth. Do with it as it pleases you. So God owns my life. God owns my wealth. So God, do with these things, my life and my wealth, as it pleases you. So I will sing it now in Igbo. I have an instrument. Giwendumo, giwakonobamo, tomasirigi, were yame. Giwendumo, giwakonobamo, tomasirigi, were yame. Giwendumo, giwakonobame, tomasirigi, were yame. Giwendumo, giwakonobame, otomasirigi, were yame. Join me. Giwendumo, giwakonobame, otomasirigi, were yame. Giwendumo, giwakonobame, otomasirigi, were yame. All right, so this is the conclusion of our lesson for today. So I hope you learned something. So remember to share to other people and remember to subscribe to this channel, okay? So subscribe, like, share, and comment, okay? I'll see you next week and I'll find a song for you. Bye-bye. Que mesia.